welu n'anya na-enye njoku akpọgburu n'obe owe n'ukwu nụ n'ebe ọgbasara ọnụ aka aka ya ka o were na-arụ ọnụ welu n'anya na-enye njọkụ akpọgburu n'obe owe n'ukwu nụ n'ebe ọ gbasara ụnụ aka ọ gbasara ụnụ aka ya ka o were na-arụ ụnụ. ụmụ ibe ekenekwa m ụnụ. ọwụ ndị ndozi ọdịnala na-ekene ụnụ, ọwụ ndị kwere n'ihe otu kwuru na-ekene ụnụ. ọ bụ anyị gwawụ ndị kwere n'ihe otu kwuru. e nwere ihe anyị ji wesị na anyị bụ ndị kwere n'ihe otu kwuru. ị nwere ike ịma gị mana ọgwa anyị kejara chọfe dị ọkụ. anyị na-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. anyị gwawụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma bụ ndị ndozi ọdịnala na sị na-agụghị ụzọ agụghị ọnụ n'ọnwa obere nwa obere ka a na-eji amata ya. anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru, and e nwere ihe anyị ji wee kwuo ya. nwere ike ndị mmadụ amaghị. ọ na-eme ndị Igbo kwusie okwu asị Igbo kwenu, ndị mmadụ etie ya ịjụ onye a na-ekwu okwu a ka ebe i kwere, kedu ihe i kwere na ya? Igbo kwenu ọsị ya, Igbo kwezuo na ọsị ya ịjụọ ya nwanne, kedu ihe kwere na ya? Igbo kwenu ya amesịa gosi ọjị asị ise agreement. kedu ihe ọwụ dị agreement? gịnị ka ekwere na ya nwanne? mmadụ ka a na-ajụ gịnị ka Igbo kwenu ya kwere na gịnị? ajụjụ ka na-ajụ. Igbo kwenu na gịnị? ọkwasịrị mmadụ ka a sị na agụghị ọnụ, agụghị ụzọ agụghị ọnụ. a sị na ekwe kụọ ama agba. kedu ihe a na-akụrụ ekwe? kedu ihe ekwere na ya? ajụjụ ka m na-ajụ. onye ajụjụ anaghị efe ụzọ. anyị ga-agbape ndị be anyị ntị, tanye ha mmiri ọkụ n'ime ya. anyị ga-emepe ha ntị, tanye ị na-agba ọsọ amamihe ndozi ọdịnala na-achụghị. ị na-agba okwu ndị ndozi ọdịnala ga-achụ gị. ịgbakpọ n'okpuru bere ọchụrụ gị bịa dị. bikos ihe niile anyị na-emetụ aka bụ ihe ị na-eme day by day. ị na-echi echichi enwere ihe o nwere ime wite aka ịtọ. ịghọtago? echichi dịwagara onwe ya iche. echichi has nothing to do with that. ọ sị ya chiri echichi, ọ na-ana aka ịtọ. ị mara ihe bụ aka ịtọ, ị mara ihe bụ echichi. ị mara ihe bụ aka ịtọ, ị mara ihe bụ echichi. It's as simple as ABCD. because echichi na aka ịtọ onwere ihe gbasara ha na-abụ. echichi dị iche, aka ịtọ dị iche. ndị Igbo gaa na meeting cha Igbo kwen, onye ọbụla etie ya. ndị nọ n'aka nri nwere ike ọ na-eje Pentecostal church, nke nọ n'aka ekpe na-eje Assemblies of God, nke nọ n'aka nri na-eje Grace of God, nke nọ n'aka nke ọzọ nwere ike iwe onye Judaism, nke nọ n'aka ekpe nwere ike iwe only God knows. but cha Igbo kwen, onye ọbụla ịnụ ya ịjụzi ha si ya nwanne, Igbo kwe na-anụ nwa gịnị ka ekwere? ọkwa nwanne, a ga-enwerịrị ihe ekwere na ya. agaghị asị Igbo kwe na nkịtị. mmadụ agaghị asị Igbo kwe na asị ya kedu ihe ekwere na ya. ajụjụ ka m na-ajụ. onye ajụjụ anaghị efe ụzọ.
nwere mbọsị ngwọrọ unu egwusi unu ezi igwe Chukwu meghere anyị ụzọ nke igwe alọma nna anyị. Ndị mmadụ aghọtara ihe m na-akọ. Agwara m egwusi welu n'anya na-enye njọkụ akpọgburu n'obe owe n'ụkwụ unu n'ebe ọ gbasara unu aka ya a convert ya to Christian church sound music. Welu n'anya na-eje Jesu akpọgburu n'obe. Jesu bụ asụsụ Igbo. Nwaanyị na-ekpọ ya Jizọs akpọgburu n'obe. Jesu ọwụ onye Igbo. Nwaanyị na-ekpọ ya Jizọs. Nwaanyị o ji webụrụ Jesu akpọgburu n'obe. Njọkụ akpọgburu n'obe ka ha tọọ n'otu Jesu akpọgburu n'obe mee movie about njọkụ kpọọ ya Jizọs welesi unu na-akọ nonsense. Kedu ihe bụ Igbo ejima? Kedu ihe bụ Igbo ejima? Ajụjụ ka m na gịnị bụ Igbo ejima? Gịnị, what is Igbo ejima? What is that? Gịnị bụ Igbo ejima? Ajụjụ ka m na-ajụ ndị Igbo. Igbo kweni ya, Igbo kweni ya. Ajụọ isi Igbo onye Igbo na nonsense. The reason do welu n'anya na-enye njọkụ akpọgburu n'obe, that is ji ahụ ifuru ekere n'ọba. Ọ bụ ji ahụ ifuru ekere n'ọba ka ọ na-achọ ịgwa gị detin. See it, nee ya anya na eji ese akpọgburu n'obe ọnụka unu na-ebe gbasara ụnụ aka ya. Ha tọọ ya to Christian church. Welu n'anya na-enye Jesu akpọgburu n'obe owe n'ụkwụ unu n'ebe ọ gbasara unu aka ọ gbasara unu. Ndị Igbo na-ekwe n'aka. Ị naghị anụ ihe ka ị naghị anụ ihe nakwa hafụ ụzọ. Ọ na-eme amụọ nwatakịrị eme ya saraka. Amụọ nwatakịrị eme ya saraka ọ gbasara unu aka. Ị naghị anụ ihe naghị hafụ ụzọ. Welu n'anya na-enye njọkụ akpọgburu n'obe. Nekwe ya ebe ahụ. Na-emekwe ya na-erikwe ji every na-eri ji every year na-eri ji. Welu n'anya na-enye Jesu akpọgburu n'obe ọtọ ọnụ ya to Jesu njọkụ unu na-eri ya every year unu eme ceremony ya. Do this in memory of me. Every year you do the memory of the thing. Na ọba ị nwere ọba ji ebe ekere ji n'ọba. Ị naghị afụ Jesu ka ekere n'ọba. Ị naghị afụ ya. Were n'anya na-enye njọkụ akpọrọ n'obe. Inweghị ọba ji ịma ha nọ njọkụ ka akpọrọ n'obe ha. Ịmaghị na ihe nna gị debere gị do this in memory of me. Ịmaghị ọ bụrụ na ọ bụghị ya ka ihe ji ya na-eme dị. Gịnị ka ji ha na-eme n'ọba aha? Tell me. Kedu ihe ị na-eriri ji every year? Ị na-agba ji ọkụ. Kedu ihe ị na-eriri ji ahụ every year? A sị gị na ndị Igbo gburu ejima. Ịmaghị na njọkụ bụ ejima. Ịmaghị Igbo kwenu ya. Kedu ihe ị kwere na ya? Ajụjụ. Mba, gịnị ka a na-akọ? Ndozi ọdịnala ga-eji okwu chukwu oge n'okpuru bed iche uche by force. Ị ga-eche jee chee ihe. Kedu ihe a na-ekere ji ya n'ọba? Ọ bụrụ na ọ bụghị njọkụ ka kpọrọ n'obe datin, nwanne ịbịa I will give you 500 euro. 500 euro cash. Ma ọ bụrụ na ọ bụghị njọkụ nọ na ọba ji nna gị ahụ. 500 euro cash. Ọ bụrụ na ọ bụghị njọkụ, emume njọkụ ka unu na-eme every year. Unu na-akpọ ya ife ji ọkụ. Ọnwa njọkụ ka unu na-eri ji every year. Ọ bụrụ na ọ bụghị that man ka a convert to Jesus and sell it back to you, nwanne I give you 500 euros. Meme ihe ọbụla ị chọrọ gị meme ihe anywhere you see me na m ji go ụgwọ, I will give you the 500 euro. Igbo kwenu ya. Ihe nwanne you must kwere na something. Ị gaghị asị na ị kwere na ya. Ka ihe ị kwere na ya. Igbo kwenu ya. Gịnị ka ị kwere na ya? Gwa m ihe ọ bụ. Igbo tell me today. Igbo ha mụ na gị ya wụkwuru fụtara.
ị ga onye ọbụla si na igbo kwenu ya isi ya nwoke mmechi ọnụ ka ihe ọ kwere na ya. Onye agha na-achị igbo kwenu ya igbo kwe isi ya nwoke m igbo kwenu chere godi kedu ihe ọ wee because ya mmadụ ga-ekwe n'ihe kedu ihe ahụ ekwere agaghị m ekwuzi ya ahụ again. Ọsị igbo kwenu gbasie nkịtị, okwuo igbo kwenu gba ya nkịtị, okwucha akwụcha nọdụ ana isi ya nwanne biko ajụjụ igbo kwenu ekwere m kedu ihe bụ ihe ahụ ekwere na ya. Because ị gaghị asị mmadụ na ikwere na something nwere mara ihe ọ bụ gịnị ka ọ bụ. Enwere ihe a ga-ekwere na ya nwanne ihe bụ ajụjụ dị omimi. O nwere ike ọ gbaa ọnụ small size n'anya mana ajụjụ ị ga-ajụ nne na nna gị, jụọ enyi gị nwoke, jụọ ikwu, jụọ ibe. Igbo kwenu ya ka a wụrụ assignment nkịta ya wụrụ assignment ịpụọ n'iro ebe a na-eme nzukọ n'ime ahịa iru ebe a sị nwanne biko onye ọbụla ịfụ osi ya bụ onye Igbo si ya nwanne biko igbo kwenu ya gịnị ka ekwere na ya. Ọ ga-jụba ese jụba because mgbe anyị na-agwa na anyị gbabụ ndị ndozi ọdịnala Igbo ndị nkịtị a na-akọ nọnsensị ha mara ihe ha na-akọ. Ndị a na-akọ ga ọdịnala ha mara ihe ha na-akọ. Ma ndị a sị na ha na-eme nke ha na-eme mpụ eme nke si ya nwanne gwa m ihe Igbo kwere na ya na asị igbo kwenu ya gịnị wụ datin. Ajụjụ ka m na-ajụ. Ọdịmma is not a concept nwanne. Ọdịmma is just akụkọ. Igbo kwenu na ọdịmma ndị Igbo nwere onye ọbụla chọrọ ihe ọdịmma. That is not a concept nwanne. Igbo must have agreement. Ọdịmma is not agreement. Kedu ihe bụ the agreement? Not Amadioha before na abịakwa nwere kasị Amadioha. Amadioha is a foundation. But Igbo kwenu is a symbolism. Is a symbol. You got to go. Kedu ihe wụ the symbol of Igbo kwenu? Amadioha is a foundation of Igbo. Yes. We are agreement of Igbo. Yes. We know. We say it here. But that Amadioha Igbo kwenu ọ bụrụ ya ka a na-eji represent. Nwere ihe eji wee nwere trademark. Igbo kwenu nwere trademark. Like otu Islam si wee nwee asị recite Islam. Igbo nwere recite Igbo nwere Igbo kwenu nwere recite and symbolism. Igbo onye ọbụla na-eme ya ama na onye ahụ onye Igbo kwere n'ihe otu kwuru. Because once the information goes away, the foundation fall. That mbuze mbu ya taka unu ga-ama ihe kọsụrụ mbuze na mbuze na-eme mbuze kuma mbuze ihe kọsụrụ mbuze bụ na the hydrogen and water mix together. Ịghọtago nsogbu ebido. Ịghọtara? So that mbuze aha na-emenụ onye nwa bụ ihe mere Igbo ji wee fọlụ. The same mbuze as above so below. Because Igbo kwenu ya Igbo ekwe na ya o. Igbo ekwe na ya. Igbo si na ya kwere na ya mbuze a na-eme. Mbuze na-eme ka mbuze na-eme na Igbo ka mbuze na-eme because that ideology that binds you together, that is the foundation of Igbo. Not ncha ndị mmadụ na-achị ọsọ ga-afa gị na-aza nọ nso nwanne. As long as na ọ bụghị Igbo kwenu nwanne, the foundation is faulty. Unless ma ọ bụ Igbo kwenu that thing enwere something akwere, enwere something ekwere na ya, enwere something ekwere na ya. All that thing is the foundation. Once Igbo kwenu ọ na-atọ ha ka shuga. Okomoko na-atọ ndị be anyị ka shuga. Okomoko ị ga-ahụ somebody ọ na-eje ụka nwanne, adịghị m against ụka ka ị na-ege ntị because ị na-ege ntị n'ihe m na-ekwu. My preaching is different. Ị ga-afụ mmadụ ọ na-eje ụka ọ sị Igbo kwenu nwanne, ị na-anụkwa ihe ị na-ekwu. Ị ma na ụka bụ ụka kwenu be mmadụ. Ụka nwe na agreement, somebody's agreement. Ụka wụ somebody's agreement. Ana m akpọ ya ụka n'Igbo because Igbo nwere ụka. Igbo nwere izu ụka ọ dị n'Igbo ọ bụrụ nke ndị bekee. Izu ụka nọ n'Igbo ọ bụrụ bekee. Ịghọtago? So unu nwa na-aga chọọchị. That church ahụ ị na-aga wụ somebody's kwenu or somebody's kwenu. So ihe m na-ekwu bụ anyị nwawu ndị Igbo nwere ihe anyị kwere na ya mere anyị ji wee chịkọta Igbo. Unu na-eme unu na-awa ọjị isi na ọjị jikọtara Igbo ọnụ. Ọkwa ihe unu na-ekwu, ọ bụ mụ na-ekwu. Unu si na ọjị jikọtara Igbo ọnụ. Then ọwụ na ọjị ya then kedụ ihe wụ datin something must be because agaghị asị na
ọjị jikọtara igbo ọnụ na-enwe kedu ihe igbo kwere na ya ajụjụ ka m na-ajụ because onweghị mgbe unu ga-apụtasị m igbo kwenu cha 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 igbo kwenu cha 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 igbo kwenu cha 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 igbo kwenu ọ na-enu ọnụ na-enu ọnụ igbo na-ekwe na-enu ọnụ ekwe m n'otu chukwu na mgbịrịgba ọnụ ekwe m n'otu chukwu na mgbịrịgba ọnụ o kwere n'otu onye kwere n'ihe otu kwuru na mgbịrịgba ọnụ ịhụgo ngwụrụ na mbuze na-eme na ala igbo mbuze na-eme na your mind as well because as above so below nwanne ị nwere ike ịghọta gị as above so below ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife your mind bụ mmụọ nwere ike na-achọ ndị mmụọ sọ nwụya ịma ha na your mind ụlọ dị mmụọ na-ekwu okwu ịghọta so all your mind disintegrated mind bụ your problem of downfall because nwanne a sị na ngwere hapụ ukwu osisi aka akparị ya ngwere hapụ ukwu osisi aka akparị ya ndị Igbo ekwuchago ihe niile ha ga-ekwu ọ sị gị nna m si m ebu n'ụzọ achọ okwue onye chọọ ma ọ dịrị ya ma ọ sị m akpa na agwa eche ebe mmụọ ke mmụọ na-eme dịrị mmụọ nekwe ebe ọ dị ị na-achọcha ịchọcha mmụọ everywhere ma ịchọghị ya ebe a ma na ebidobe chọba mmụọ a na-eme mmụọ a na-eme mmụọ a na-eme mmụọ onye ọbụla ịma na-eme mmụọ jụọ ya ihe m na-agwa gị ọkwa ha ndị na-egbu ọgụ na-egwu jụọ ya distrin na-agwa gị si ya jee eni dibia ọbụla chọọ ndị dibia ọbụla sị gị na enitin ọbụla ha na-eme abụghị ya ka o si bịa ma na mba onye asị jee jụọ dibia si ya ọwụ mind bụ datin unu na-eme as magic gwa ọwụ na ọ sị gị yes then ịma ihe na ọwụ na ọ sị gị na-asị mana onye ahụ bụ okooko ọbụla dibia ọwụ na onye ahụ sị gị na ọwụhụ mind na ọwụ mental memory bụ datin a na-eme na memory ka a na-eyi ọ memory with datin mana mgbe onye asị you got to, so as long as this thing is disintegrated nwanne ịbago n'akụkọ heavy entry machine ị nwere ike ịchọ na mmadụ na-eme gị ịma gị na the foundation is faulty ịma gị foundation is faulty everything you build on top of this foundation must be faulty nwa niile ị mụrụ after the Igbo has fallen that nwa olesi ma ezuru ya asị onye America onye England onye Spain onye France nsogbu adịghị but as long as na nwa ị chọrọ izu ya asị onye Igbo nwanne dị nwa will be faulty na-ege m ntị ọfụma o because echi gị gara isi na asị gị as long as olesi ma ị chọrọ izu ya asị onye America asị onye France asị onye England nsogbu adịghị mana as long as na ị chọrọ izu ya asị onye Igbo nwanne dị nwa ga-enwe fault because the foundation of Igbo is faulty mmiri bara n'opi ụgbọgụrụ because Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu akpọrọ m ụzọ ịtọ kwa ihe kwuru that means we are counting something that Igbo kwenu ya Igbo kwenu ya Igbo kwezuonu ọ na-ekwu ugboro ịtọ why o ji kwuo ya ugboro ịtọ why o ji wee sị kwenu that means there is agreement for there to be that kwenu that means e nwere something ọ sịkwa Hausa kwenu ọ sịkwa Yoruba kwenu ọ sịkwa Bini kwenu ọ sị Igbo kwenu that kwenu na gịnị enwere ihe ọsị unu kwe na ya unu fụgosi ọjị kedu ihe mere ọ na-eji ama ị na-agụ nọmba ịgụba nọmba ịgụta 1000 the last number ka ị ga-eji wee justify ya the whole ya ahụ ịgụrụ why ọwụ na ịgụ 1 2 3 4 5 ka ihe mere ya 5 na why ji wee gụọ nọmba 5 ahụ ịgụghụzi hapụzie the first 4 why o ji wee bụrụ nọmba 5 ahụ justified all the whole numbers why ajụjụ ka m na-ajụ mmadụ sa anụ m ajụjụ a na somebody should answer me nwanne agaghị m agbagbacha eche
kedu ihe mere agụsịa nọmba the last number ewere justify the whole first numbers? Why? agụọ 1 2 3 4 5 asị nwanne one ka ihe a dị ọsọ dị 5 ọ dị ise. Why? kebe ka 4 3 2 ahụ gwan ka ebe itufuru ha ise ewe ofu mkpụrụ nọmba. Why ji wee join ize dị no nọmba together kpọọ ya ise? O kwesịghị iwe ise, o kwesịrị iwe 1 2 3 4 5 yes na o kwesịrị iwe 1 2 3 4 5 yes, o kwesịghị iwe 5 ịhapụzie 1 2 3 4 isi ọ dị 5 5 will one number na 5 will only one number. Why those things ji wee wụrụzie 5? ịghọtara nwanne? So ọ ka ụwa si akpa agwa ka nna agwaghị ha ahụ nwere ike ịghọta ihe m na-ekwu ya. Is the end? Yes nwanne, is the end na ahụ end na yes na, but why kwanụ eji wee hapụzie the 4 and 3 and 2 and gọzie that one? Why? All the end eziokwu. Okay, the end, mana asụrụ oyibo say the end will justify the means. The end will justify the means. I don't know. Ozi mmadụ onye nabazi ya ji aka jụọ onwe ya jụọ chere onwe ịghọtago. Asị aha atụbụgo m ọkpụkpụ abụzie ndị mmụọ na nkịta ihe a ga-eje. Kedu ihe mere ji agụsịa nọmba ahapụzie the first one akpọ the last number as justification of the whole numbers? Jụzie ị ga-ajụzi onwe gị why ndị Igbo ji wee ma agụsị ọfọ asị ise, ndị ekpere kpesịa asị amen. ihe nnachi egwu unu reason why ji wee nụ amen all that in ise ekpesi ekpere asị amen all that in ise a na-ekwu okwu ya nyanwa ha ji wee tinye amen ha ọnya bụ ise a na-ekwu okwu ya because ọwụ na ịgụsịa ya the last number of 5 onye gị ise ị hapụzie the first 4 because all the whole first 4 contain that 5 contain that first 4 or contain that thing. That's why eji wee werezie 1 na because 1 na contain the whole, because everything is 1. Ọ na combine them together ọ ga-produce o produce multiply ya those 4 5 aha produce ya. Ị gaa na Christian Bible ị ga-afụ na Noah mụrụ ụmụ na atọ. Ị gaa na Genesis ọ na chapter 5 ka ọ dị. Na Genesis na chapter 5 gị ga-afụ ya na Noah mụrụ ụmụ na atọ. So before Abraham Njoku was before Abraham there was Njoku, before Jesus there was Njoku. You got that? Before Noah there was Njoku, before anything there was Njoku. So as long as our artifact is older and you go na Museum of Europe, what you will see is our artifact. That means this artifact is older than anything you can talk about. That is the proof in the museum. I don't say it. You nwere ike mkwu this thing is nkọp na akọpụ ihe ha dere na akọpụ ihe ha dere that in the museum ọ ha desara ya or ha nwa moldru that in their museum. Who mold it? I did mold it, not them. Here in a museum, Western museum, my ancestors mold because I am them and they are me. So I mold it, not them. So if I say anything, I don't take from them, then take from me. I respect them wholeheartedly with respect. But this information is mine, not theirs. You got to go? Ọ bụ nke m, ọ bụrụ nke ha. Because ndị mmadụ nwere ike ịpụta ihe m ji wee nye gị example of that thing ka ị mara amara na mma ihe m na-ekwu. If you like, I can point from Genesis to Revelation in the Bible. I can quote from Genesis to Revelation, gwa gị and justify it where is particularly taken from Igbo land. Aha, ka si wee change convert here. Let me explain to you complete. Nwere ike ghọta ịma ha ka ụwa si akpa agba. Nwanne le anya a sị na ozu na-amaghị agbụ egbe ya nere egbe anya n'ọzụzụ.
ịghọtago. Ụsụ na-amaghị akpa ogene, ụsụ na-amaghị akpa ogene nere ịgba anya n'ọdụdụ. So ha nwere right as a living being to copy from us. They have the right. It's their own human right to do so. Anyị agaghị agba agbacha eche, but ihe nna agaghị eme accept ka somebody bịa ka nonsense. Because ji nọ n'ọba, ama m ihe wu ji, mara ihe wa ọba ji. For you is ọba ji, for me is njọkụ. You got that? Ama m ihe bụ iri ji, because mụ ama na njọkụ ka akpọgburu n'obe n'ọba ji ya. I know, maybe for you, for me, ama m na ji a na-eri every year bụ nọ njọkụ ka egburu, nọ wee ejima ka egburu. Ji a na-eri wee ejima ka egburu. I know, maybe ịmara. But for you, Jesus Christ nwụrụ n'obe. Hey, everybody is celebrating every year. Good and fine. But ndị Igbo rie ji, asị na ndị Igbo gburu ejima. Igbu Jizọs na igbu ejima, gwa m difference nọ n'ime. Jizọs ọ bụrụ mmadụ. Jizọs ọ bụ mmadụ, kwa mmadụ ka ọ bụ. So you worship onye egburu egbu na-eme m accuse na m gburu ejima. Because you don't understand mythology. Enwere ejima ifuru na ji ahụ. Ji ahụ ifuru akwabara n'ozu, ime ozu ka akwabara ihe ahụ. Ozu ka a na-akwabara ebe ahụ. Ebe ahụ ifuru akwabara ozu ji ahụ ekere n'ọba. Enwere mmadụ ifuru di ya. Anaghị nwaanyị atọ iwu ute. Ndị Igbo gburu ejima, ya ancestors gburu ejima. Ị ka ga-asịkwa na ndị Jewish gburu Jizọs na you will believe it. Ndị nkịtị. Tụọ dị gị nnọọ ka dama na-enwere one man ewetara nnọọ dewe na ihe kpọọ ya n'elu obe. So ị nwere ibelieve na some human being wetara dama kpọgbuo ya n'obe n'ọwụ Jizọs. Ibelieve ya. Ikwere, you believe it. Mana ngwazie gị na ndị Igbo n'ọwụ njọkụ akpọgburu njọkụ n'obe. Ọ ka a na-eme celebration ha na-eme every 6 every day August. Ijubazie m why. Mana believe na Jesus akpọgbu n'obe na why na believe na Jesus njọkụ akpọgbu n'obe why? Why na akpọgbu njọkụ n'obe mana akpọgbu Jesus why? Because ifuru ya. So m ka na kwana gị ikwe na ha una eri ji. Dey ka ị na-erikwe nji ahụ na. Gị nke na-erisikwe nji ji ifo. Ọwụ na ọwụ emume. Ndị Igbo sọ ọwụ emume. Emume bụ ihe ncheta. Memory ihe ncheta. Ke ihe ị na-echeta ma ọ bụ na enweghị. Ọwụ na enweghị onye egburu. Kedu ihe ị na-echeta? Ajụjụ ka m na-ajụ. Because my own is clear. Ọwụ na enweghị ihe nwanne before enwe emume. A ga-enwe ihe a na-eme n'emume na. Ịghọtago? So a na-eri ji. Kedu emume ihe a na-eme? Lee anya ka m gwa gị. For you to understand any ancient sagacity, mara na these people you are dealing with is people with higher knowledge. Ha anaghị eme anything about human beings, about spirit. So ma njọkụ ma Jesus ma ejima ma ihe niile was our spirit. It's a spiritual assassination about human being. You got that? So you must separate the two. So ihe a na-eme bụ memory. Do this in memory of me. It's about memory of life, creation of life. Ozigbo Igbo kwenu ya, Igbo kwenu ya, Igbo kwezuonu ya. Ekwuru m ugboro ịtọ. Ugboro ịtọ. So ọwụla m kwuru ya ugboro ịtọ. Then mara ihe mere 3 men ji wee nọdịdị. Mara ihe mere Noa ji wee mụọ ụmụ na-atọ. Ma ihe mere ndị Igbo ji wee nwee ikwu na-atọ. Jikọta. So that is it. Enweghịzi otu ọzọ esi eme ya n'ụwa. Ọ ka esi eme ya n'eluigwe ka esi eme ya n'ụwa. Anything ọ bụla efu na religion is a myth. Anything ọ bụla efu na religion is mythology. Because if you don't provoke the spirit, you cannot, no sperm can ever come, not male, no female.
onweghị ka ị ga-esi anyụ spam ka m kwuo maka ndị dị matured. Ma nwoke ma nwaanyị, without provoking the spirit. You must provoke the spirit. So those meat are used to provoke the spirit for elevation. You got to go? So spam anaghị anọkọta, ị naghị anọkọta nnọọ nyụọ spam na gịnị mere? Ma nwoke ma nwaanyị, something must provoke it. So all those religious meat is to provoke spirit of a man or woman. They make sense. Nwere ike for you. Onwe mgbe mbụ onye nkịtị amara m ihe a na-akọ, echekwa m ọwụ na ihe na-asị ndị chọọchị bụrụ na akwara na pụọ ebe ndị na kịta ma achọkwa ha mmadụ, achọghị m ihe m chọrọ bụ nke ndị Igbo ịghọtago. Anyway, but onye ọbụla ọ bụ sị na ụkwaruo oge ya ọ daa. Odibo nke siri ekwu odibo filie na-abụrụ gwa onye chọrọ nwa abụọ ịghọtara. So onye ọbụla na-eme iberibe mgbe ọbụla ọ maara ihe o siri iberibe pụta nke ahụ nọma. Ị na-eme iberibe mgbe ọbụla ị maara ihe ị ga-esiri iberibe pụta. Anaghị ayọ nwata maara ihe pụọ n'anwụ. It's as simple as that. So onye ọbụla na-eje ma ụka, ihe ọbụla ị na-eji na-eme isi ala, ma ị na-eje ụka, ma ị na-eje Judaism, ọ ka uche gị ha asị na ọ ga-aka hụ nwaanyị ka tụkwasị gị ịghọtago. So mụnwa na onwe m believe according to ihe mụnwa fugoro and what I have lived and done. Ndị Igbo bụ people of higher knowledge ịghọtara. So one of ihe anụnwa na-ekwu Igbo kwenu ya o so na the highest meat of Igbo. That's why njegbu unu nwanne, ichi echichi is something of science and technology. Ndị niile na-esi na ha na-echi echichi na-aza ihe nwanne hapụ ndị a nwere echichi ha chiri ịghọtago. Enwere echichi ha chiri, ihe ahụ just corruption, nothing. Enwere echichi ha chiri, enweghị echichi ndị a chiri because o nwere ihe aka ịtọ n'idiri nwere ime na echichi. Ozigbo ka m gbuwakwara gị ofu ahịa, ị na-anya na ndị ha na-esi na ha chiri echi na aka ịtọ ka ha na-ana ịghọtago. Aka ịtọ ka ha na-ana, aka ịtọ ị na aka ịtọ. So all those things were different thing, which is ndị ndozi ọdịnala si ndị nsọ ala bụ anyị nwa bụ ndị mmadụ ten ịghọtago. Anyị nwa bụ ndị ma ihe bụ Igbo kwenu, and anyị nwa ga-eme ya because na anyị nwa bụ ihe kwenu, ihe otu kwuru. Anyị nwa so ndị ndozi ọdịnala will be privilege to know ihe ahụ otu kwuru, ọha ma ga-ama ya. So onye ndozi ọdịnala iwe onye nsọ ala pụtajesi Igbo kwenu, ndị otu ya asị ya because ha kwere n'ihe otu kwuru. Ọsọ ndị ndozi ọdịnala iwu ndị nsọ ala ga-ama ihe ahụ Igbo gwara ha, kwere na ya. Nwere ihe Igbo gwara ha, enwere ihe Igbo gwara ha si ha na-ekwe ebe ndụ dị na ihe unu ga-ekwe na ya. Come rain come sun, forever and ever, because as it was in the beginning is now and shall ever be. As it was in the beginning is now and will ever be. So ihe ahụ ikwere na ya nwanne, anything stop ikwe na ya nwanne, plane gbagide n'elu luzuo njin ka ihe ga-eme ya. O si ebe ahụ otie na anị gba, mgbe ọbụla igwukọtara mmiri kwụsị ife aka ga-efe nwanne, mmiri ahụ erie gị, ise mmiri ahụ ga-eri gị. Ọ gbasara unu aka, ọ gbasara unu aka. Nekwe plane ka ọ na-arị o kịka plane si efe, nekwe plane anya ifu aka ya ka ọ gbasara, na plane anya ifu aka ya ka ọ gbasara. Ọ gbasara unu aka, ọ gbasara unu aka, ifu plane ọrịa aka ya ka o were na-arụ unu. Plane arịkwa na o, ị na-enekwe plane ahụ anya ọ na-arị, ịmaghị ihe eji wee rịa, ịma nọ ihe na-agwa maka aeroplane. Ọ nekwe ụmụ nnụnụ ubi n'igwe ha enweghị ubi ma ọ bụ ọba Chukwu nna na-azụfa. Ọ gbasara aka ụmụ nnụnụ ebere na ya, ọ gbasara aka ụmụ nnụnụ na-ebere na ya. Iwe aka osisi gbasara aka ya, ụmụ nnụnụ ebere na ya. Nekwe ụmụ nnụnụ ubi n'igwe ha enweghị ubi ma ọ bụ ọba Chukwu nna na-azụ ha. Ịfụrụ ha nwanne, ị naghị afụ ụzọ, nwanne ị naghị afụ ụzọ, igburu isi eke. Ka hụrụ ndị asị na ha bụ ndị Igbo nwanne, ndị a wụrụ ndị Igbo because ha mara ihe otu kwuru. Nna ahụ eziokwu, ha mara ihe otu kwuru, ha mara ihe otu kwuru. Ndị Igbo sị na afọ abara nwa otu ahụ ka omume ya dị. Afọ abara nwa otu ahụ ka omume ya dị nwanne. Afọ mbụ nọ nso, ịghọtago? Ịmaghị ihe nọ nso, ịmaghị ihe nọ nso, ịmaha na nso na nsọ bụ ofu, ịmaha na nso na nsọ bụ ofu, ịmaha na nso
na nso bụ ofu. ịmaghị na afa m ọ my name. ịma ihe bụ nsọ ala. m nwere ike njụọ gị na ịkọwara m eji nwaanyị anaghị arị elu, nwaanyị ji wee mee nke nwanne ihe rọbish, ha bụrụ ihe a na-akọ. ihe ahụ ihe ndị nkịtị ji ọsọ fọm ma o wee mebisi obodo. datin enwere ihe o menwu na vileji ya, nwaanyị anaghị arị elu. nke anyị utemi onwe ke ihe datin nwere na vileji, ka ihe o menwuru nwaanyị anaghị arị elu, o nwere any good thing o mere. ịma ha na Igbo na-atụ n'ilu n'ilu, ịma ha na ịtọpe datin nwaanyị anaghị arị elu, ha nọ ihe ọzọ ka a na-ekwu. ịtọpe datin nwaanyị anaghị arị elu, odoga ya na ọwụwụ dị ya ka a na-ekwu. isi nwaanyị ndị Igbo na-asị ikuchi nwaanyị, nwere ike ndị mmadụ ejeburu nwaanyị kuchie ha amaghị na a na-ekwu maka ikuchi otu esi eku ume ikuchi. otu ime ọkụkọ na-ekpuchi nwa ya, ọkụkọ na-ekuchi nwa ya ekpuchi, ọkụkọ mmiri na-ezo kpuchie ụmụ ya na akwa. ọhịa ka a na-ekwukwe ikpuchi nwaanyị, ikpuchi nwaanyị na akwa. ihe ndị Islam na-eme nwaanyị asị eme itọlọji, a na-eji ekpuchi nwaanyị ihu. nwaanyị kwara atụ bụ ikpuchi nwaanyị. ndị mmadụ eburu nwunye mmadụ na-etiri si na nwanne ya nwụọ na ọya maka olu n'aka, ọnya ga-eburuzi nwaanyị ya na nwanne ya nwụgo. ọ datị na ifuru ji ha ji dị aha ndị Islam na-ekpuchi nwaanyị ahụ, ọ bụ ikpuchi nwaanyị. ịghọtago? o nwere sili ụja ahụ simple se symbolism nke na-agụ nwanne. when we are done, anyị mesịa Igbo has resurrected already, but if we are finished, the dried bone shall rise again. Every single person who onye Igbo n'ụwa will follow this movement. Gama Keson, every single Igbo man on this earth, both poor and rich, fat and small, will follow this thing. Go and mark it. Put that in so and in nso together. Put the nso and so together, then you can. Ihe a m gwara gị taa, ọ bụrụ na asị any door ọbụla efuru m bụ masụ, spit on me. ọ bụrụ na ihe a m gwara gị abụrụ eziokwu, spit on me. mbọsị ọbụla efuru m, don't ever talk to me sị na m bụ onye iberibe. ihe sọrọ gị eme m. ma ọ bụrụ na ọkwa ha akụkọ em every single Igbo man ka ọ bụrụzie na ma ndị ara enwekwe ndị gara n'iyi, enwekwe ndị chọrọ ịna n'iyi n'ụwa niile nwere chọrọ ịna n'iyi simple mgbe ọbụla. ịghọtago? mana ihe na-egwu ya majority of ndị Igbo, because the truth is sacrosanct and the truth does not change, because as it was in the beginning is now and it shall ever be. So the three and apụgo, we have already moved. Nsọ ka anyị so, nsọ ka mụnwa so, and anybody ọbụla so nsọ shall never ever regret, because that is the symbol of creation. That is as it was in the beginning and is now and ever shall be. nwanne ya bịara ebe a ka mmadụ tụrụ anyị ego. anyị abụghị ndị chọọchị ndị agụụ na-ana ego contribution Sunday contribution enwere ihe eji eme. ọ bụrụ ihe anyị bịara. nwanne ihe anyị bịara ebe a is to restore the dignity of the highest man ever live, that is Igbo, to solve Igbo mkpa, igbochi ihe. That is the dignity ever live on this earth, the highest human being ever existed. The name is Igbo. You don't know. Unu etego mmadụ ure. Unu etego mmadụ ure. Ị na-azụ onye Igbo. Simple dignity, simple honor you can never have. Iso na Nigeria drag a land. Iso ndị Africa drag a land. Nwanne wobi tide you. Ihu ka ebe agba aka eje ọgụ. Ifuga na ebe agba aka eje ọgụ. Wia. Nwanne ọgwụ n'ọnụ ọgụ gị nọ. Ị nọ n'ọnụ ọgụ. N'ọnụ ọgụ ihe a war front. Animal, just if you want to see how aggressive the earth place is, watch animal film, movie, Animal Kingdom. Watch animal movie, you see the hunting. You mara ebe ị nọ n'ime ya before you na-ekwu nonsense. Mara ebe ị nọ n'ime ya, nwanne, this is hellfire. Ebe a iso ndị mmadụ atọ ị na-azụ anị. Ị ga-azụta godu telivishọn anị na
zụtagodo ute. ị nwere langweji, ị nweghị langweji, ị nweghị kọlchọ, ị nwere ihe ị nwere. Igbo kwenu, ị ga-ekwegodi n'ihe otu kwuru na ị ga-ekwe first of all ihe otu kwuru ka ị ga-ekwegodi n'ihe otu kwuru. Ị chọrọ ịbụ onye Igbo nwanne, ọ bụrụ by force ịbụ onye Igbo, ọ bụrụ by force ịbụ onye Igbo, but first of all ị ga-ekwegodi ọwụ na ị chọrọ ịbụ onye Igbo, you must agree. Ọ bụrụ by force, but ọ bụrụ na ị chọrọ ịbụ, ị ga-ekweriri n'ihe otu kwuru. So ịpụta n'iro asị Igbo kwenu, onye ọbụla si ya gị na ya erikọ na ụkọ mmanya. Ọ bụrụ nke Igbo kwenu ya o weta mmanya idu azụ, isi nwanne gị ịkpọziri mmanya n'azụ ụlọ, obi udo ọdịkwa. Nke ịkpọziri mmanya n'ime ụlọ, udo ọdịkwa. Na mfata achọghị m ịṅụ mmanya, taa aṅụgo m bifo aṅụjugo m afọ. Igbo kwenu Igbo kwenu eweta mmanya isi ị gaghị aṅụ maka akpọrọ mmanya n'azụ ụlọ. Kedụzi Igbo kwenu na gị nke kweziri na ya nwanne? Ka ihe ekwezikwara na ya Igbo kwenu ya ebute nri ọ sị na nwanne ị ga-eri na trust from this guy anụ m eri. Igbo kwenu ya Igbo kwenu nna nwanne ị na Krismas na anaghị m ana dị anyị. Igbo kwenu ya na ndị village anyị afọ adịghị ha mma, afọ adịghị ha na-akọ ọgwụ. Igbo kwenu ya esi a na village ọsị mba egbuo ha ya. Igbo kwenu ya na onye nwa na Igbo kwenu ya ịghọtago nwanna asị na ebe ọbụla azụ ọbụna unu enweghị way of educating the people, because nwanne mgbe ọbụla ị mụrụ nwatakịrị it's empty computer, so you need to paddle up that computer with information ọbụla ị chọrọ ka nwatakịrị o develop zie o use the same information to develop more or transformation o use that to transform. But nke a na n'ime ụmụ gị sọsọ ihe ị ga-afụ na ya o Jamina and Sunita and Nollywood and Bollywood, ọ ihe juru n'ime ya bụ Nollywood and Bollywood nonsense, no single ezigbo ihe bara uru n'ime isi ha. Ochi na ama American gangster movie yoga eyicha akwa trouser kpụtue n'otere, oyicha akwa kpụtue n'otere na akọgịrị. So ụmụaka na-akọgịrị akọgịrị. Ụmụaka na-akọgịrị akọgịrị nọ. Onye si ya na village ha ọsị mba ya ha na onye si ya mee nke ọsị ya agaghị eme. Ijuzi ha why onye nye gị the same complain. Igbo kwenu ya onweghị onye na-eri nri na be nwanne, enweghị onye ha na nwanne dị na mma. Nne na nna adịghị n'udo, ụmụnne na-adịghị n'udo, ikwu na ibe adịghị n'udo. Onweghị nwanne enweghị ebe esi akpata mmadụ aka. Ejide nkịta ejighị ọgbụ nwanne ọụkwụ a ka ebele ga-eje eje ọma ahịa. Ị nweghị gọvanọ gị ego o tinye na World Bank ọ ga-ejie the whole Africa niile ga-eji eri nri. Your local government, your senator, your house of rep, nwanne gị nwoke inye ya ego rie, nwanne gị nwaanyị idue ya ehi ndozi ọgba gị apiriko, idie nne gị ọgba gị ntama, idie nna gị ozuo gị ori. Nwanne irie nni be mmadụ mba nna nwanne isi ka ịnụọ nwaanyị anụọ ewetara gị list, ịnụsịa nwaanyị daa ogbenye. Isi nnọọ ka kpọrọ nwa bọyị orikpo ego gị. Ị naba village jụbazi onwe gị ka eji okpọtasịkwa nwa bọyị anyị kpọtara nwaanyị. Ịghọtara? So nwanne ihe niile need reformation because of found out na Igbo kwenu. Ọwụrụ Igbo kwenu anyị one single info ofu ọka ọwụ na ofu ọka aha ka anyị tara nwanne, that means we should be one as a people because onye ọbụla a sị na okere erughị eru were ọgọdọ ikuku buru oburu ọgọdọ ya. Nwata ruwe erughị eru chọrọ ihe bụ na ya egbuo ya. That means ọ bụ na ofu mkpụrụ ọka ka mụ na gị tara. Onweghị ike is impossible ka mmadụ ga-esi atụ egwu na village ha. Ọ dịghị possible. Ọ because na ọ bụrụ ofu mkpụrụ ọka ka anyị tara, ọ bụ ofu ala ji ka anyị na-achịrị efi. We have different ideology running inside our head, different nonsense, rubbish nonsense yo. So as ndozi ọdịnala is
nwanne we still working on it very very hardly, wholeheartedly, from A to Z, from the foundational system of our ancestors to the end, extreme end, and all that program ga-run na each head of every single onye Igbo kwere n'ihe otu kwuru, because nwanne the highest science on this earth bụ n'Igbo ka ọ dị. Practical science a na-ekwu maka ya bụ n'Igbo ka ọ dị, ọ dịrị na English, ọ dịrị na French, ọ dịrị na Chinese, ọ na Igbo language ka ọ dị. And unless you understand these things, ị ga na-agbara ha odibo. That is why we cannot produce, we are not, I draw good in the manufacturing because we left the thing. Mgbe nna nna anyị ha na-asụ Igbo, ha dị good in science and technology, ha dị good in science and tech. Ọ since anyị na-asụrụ ọsụ Igbo ka anyị baa na akụkọ. Oyibo ekweghị anyị ọsụsụ, Igbo ekweghị anyị ọsụsụ. Onwe nke anyị zụtanwuru abịa na-emere mmadụ definition of atom. Atom ekwusịa asị proton, electron, neutron. Nna nwanne ma ihe ọ bụ oyibo agba mmadụ gagharị, mana ebutuo ihe a n'Igbo ụmụaka abaa uru. So ụmụ ibe, ọ ga-adịkwara unu na mma ka njekwa na mee ihe ọzọ. Ọ ga-adịrị unu na mma. Ana m ekene unu na Eke, kene unu n'Orie, kene unu na Afọ, kene unu na Nkwọ. Ana m ekenekwa na Amadioha bụ the foundation of Igbo land. Nya bụ isi kwọ nwa. O bu ụzọ kpere azụ, nọdị n'aka nri, nọdị n'aka ekpe. Nne ka anyị ji aga. Nwere ihe ga-eme anyị. A sị na onye nna ya dịnyere ochi na-eji ụkwụ agbawa ụzọ. Gaa na be mmadụ ma dibịa ma ụka ihe ọbụla iru ha n'ebe ahụ si ọ Amadioha. Ị na-eje eje na ana isi ọwa Amadioha. Ndị ochi bịa bụ unu si Amadioha. Ọ ga-echegodi Amadioha nwanne that land. Ole because Amadioha cannot protect you because ịrụgo ala epu ezi enu. Ịrụrụ ala pu ezi enu. Amadioha amaghị maka ndị ọrụ ndị kwere n'ihe otu kwuru ka Amadioha ma. Ndị kwere n'ihe otu kwuru Amadioha ma. Onye ochi bịa bụ na ikwere n'ihe otu kwuru isi Amadioha magbukwe Amadioha magbuwe. Osucha dị ochi ọ gaghị anarụ nwere ike ọpụta n'ụzọ ndị polisi agbagbuwe. Ụmụ ibe, ọ ga-adịkwara unu na mma.